Mgbala anya apụtago 1:55, ọ ga-apụta. Gbala anya na ọ pụtago. Ifugo the time, exactly the time na ka ọ chịpụta. Ifugo ya. Ok, ọ kwụsịgo. Ka m banye, m press ya door, ka m press ya door na ka o mepee. E press go m door, o mepego, abanyego m ozugbo. Ifugo ya, ije agawago. O mechiekwala onwe ya, o need ha iwait time chọwa passenger. Ọ gawago. Ka anyị na-aga rute mgbe m ga-drop. Ọ ka arịtugo m na ọ bụ na irituo, like for example, chọọ ebe ị ga-anyụ mmamịrị, ka m gosi gị ebe ị ga-anyụ mmamịrị na watch ya. Ị na-afịa ya? Ok, ebe a nke ụmụ nwaanyị na-anyụ nke ha, ebe a nke ụmụ nwaanyị, ebe a nke taa na nke ụmụ nwoke, men. Ị na-afịa ya? Ebe ara onwe gị na bedroom, ebe a niile ịnyụọ mmamịrị, kwọrọ onwe gị aka, ịgaba ebe ị na-aga, ga chere bus gị. Instead ị ga-anyụ mmamịrị ebe niile na-esi isi. Free, let's go for. Ị na-afụ ya ebe edere time bus na ebe m na-ala na ebe m na-ala na time ya 2:31. Immediately 2:31 na the bus ga-apụta ozugbo. You no need to waste time. Okay, watch ya now. Efu gị ya, the bus pụtara ozugbo 2:31. Ị ga-watch ya na efu na enwe passenger o butere. Ị chọrọ stop, ị pịa na bend stop. Ọ erutegolo m ebe m na-aga. Ịfụrụ ya, ị ga-afụ na bus na-adị ntụ nwe onye obu. Ịfụgo ya, eruwego m ebe m na-aga ya ka m ji press ya bend. Ị gaghị asị driver ka ọ pụọ, ka ọ pụọ. Anaghị eme ya n'obodo oyibo. Ị press ya bend, driver amago na ị chọrọ ịpụ. Thank you for watching. M ga na-egosi unu.